ihe lụrụ ụmụ akwụkwọ 255 sitere njikọ ọka Dunutọfịa nakwa Nọcha Federal Constituency bụ ndị a na-enene ịmara ndị ọ ga-abalụ ka ha bụrụ ndị ga-esonye n'ịgụ akwụkwọ n'efu nke a ga-eji wee kwụọ ụgwọ akwụkwọ ha n'ihe metụtara inene une WAEC. Eme ka amata na ya bụ ihe mmemme bụ nke a na-eme na Nimo na Our Lady of Assumption Catholic Church Nimo. Ngozi Obileri nọ ebe ahụ ma wetara anyị ozi ma sị na ọ bụ otu onye ndọrọndọrọ na-anọchite anya mpaghara ebe ahụ bụ onye na-akwado ya bụ ihe mmemme ka anyị sonyere ya. Ọbịa ahụ enyochara bụkarịrị ụmụntakịrị na-aga akwụkwọ bụ ndị emere nnyocha n'otu n'otu site n'aka ndị otu kọmiti ahọrọ ka ha hụ maka ya bụ ọrụ ka e wee nwee ike hụ na ihe niile ghe anya oghe ma hụkwazi na ọ bụ ndị achọrọ bụ ndị ritere ya bụ erere. Ka ọ na-akọwazi otu onye ọbụla bịara ebe ahụ si wee soro bụrụ na ndị nwere isi ọma ka onye isi ya bụ bọọdụ bụ Chancellor Ọka Catholic Diocese Reverend Father Charles Ndubuisi kọwara na ya bụ onyinye ego n'efu bụ nke dị ngalaba abụọ bụ nke ndị ga-erite ya bụ erere gụnyere narị ụmụ akwụkwọ na abụọ na-agụ na mahadum nke ọ kọwara na ọ bụ inyere ha aka wee mee nke bekee kpọrọ project gosiri na ha agụchala mahadum, ebe ngalaba nke abụọ bụ ịkwụ ụgwọ WAEC n'efu nyegara ndị nọ na senior secondary nke atọ n'ogogo secondary. Reverend Father Ndubuisi kọwakwara na ya bụ atụmatụ bụ nke onye wepụtara ya bụ onye na-anọchite anya Ogbanta Votu Dunukọfịa njikọ ọka na ọcha nke dị n'ụlọ omebe iwu dị na Abuja bụ Honorable George Ozodinobi ka o wee nwee ike kwado agụmakwụkwọ n'efu atụmatụ gọvanọ Chukwuma Soludo tụpụtara ya nakwa iji wee nyechi ya obodo site na nke o nwere. Ọ kọwara na ya bụ atụmatụ bụ nke a bụ nke mbụ na mbụ ya bụ nke ga na-aga n'ihu ka e wee hụ na onweghị nwatakịrị ọbụla a hapụrụ, dịka ọ kọwara na ya bụ ihe a na-eme abụghị maka otu ndọrọndọrọ ma ọ bụ ụka ọbụla kama ọ bụ nke nwa ntakịrị ọbụla na-agụ akwụkwọ na ya bụ ọgbọ nta vootu ga-erite erere na ya. N'okwu ha dịgasị iche iche ka ụfọdụ ndị chekwubere na ha ga-erite ya bụ erere soro na ndị emere nnyocha bụ obere maazị Mmesoma Nwokelo ya na nwaada Chinecherem Nwakasị kọwara na ha sonyere na ndị bịara ya bụ nnyocha site na mbinye aka ha binyere n'ikuku nke emere ka onye ọbụla nwee ohere ime na n'okpuru ọchịchị dịgasị iche iche dị n'ime ya bụ ọgbọ nta vootu ma nwezie ebumnobi na nchekwube na ya bụ atụmatụ ga-amịtara ha mkpụrụ dịka ha nọkwara n'ebe ahụ kpee ekpere ka Chineke gozie ya bụ Honorable Ozodinobi site na Nimo nke dị n'okpuru ọchịchị njikọ ọka. Abụ m Ngozi Obileri.